Jesus! Jesus! Take a baby lot or something. Mam kiji yi ne. Ebere kwa show ta wa ya. Ji ne go chishi mo. Ebere kiji na ba te mo na ra. Akwa na mmadụ ekpere kita asino. Kinte nwoke ma. Kinte. Ngwa ne be na. So so pastor am ne ma anyị no we na egwu ọra igbo chishi mo ntị. Ne be no ke side no be yan. Ne be no. Seburu na nwoke. O iwu na nge seburu ana. Seburu ana biko. Na ya. Ja nwanya. Na nsogbu o. Ọbara ọjọọ dị mma. Nna agbapụrụ ya na chere. Hapụ nke ọbara ọjọọ dị mma. Chọ ya abụ ọzọ pụta. Ebe nke ọbara ọjọọ dị mma no isi ụtọ a. Ihe gwara m nsogbu. Jizọs setụrụ ọnụ m. Ka nsọ ibe m nwere. Aka na-ekwu nke ịbụrụ abụ kana abụ chere. Kebe nke gbara ya bụ onye na-asa setụrụ ọgị n'isi ụtọ a. Will you keep quiet? Faze abụs n'ọzọ kpewe ekpere ka m mara emenwe n'ụtọ a. In Jesus' name, in the mighty name of Jesus. Amen. Yes, okay, my kids is why you doing why you pass anymore? For ila ori me go keji. E bata ba ga buru ni shi we cha. Only be na na look at you go. E we le ka na so so ko na. We go so dem no na no. E go be na be na ge. Afa be na ge.